them able as ezoku kam ga na-ekwu. The only thing ga-emedede bụ ise somewhere ịma wesel me iwe for too long ịghọta. So ihe ọzọ abụrụ ajụjụ nchọ ịjụ ụmụ nwoke na ụmụ nwaanyị ebe ọ bụla ọnụ uche onye adị njọ. Achọrọ m ka m mara ebumnobi unu kedu ife unu lo because ọ na argument mana achọrọ m ka anyị sort out then ka anyị marakwa what the right thing anyị kwesịrị na-eme otu anyị kwesịrị isi na-eme ya maka na ụmụ ụfọdụ n'ime anyị bụ na anyị anụbe bụ na anyị amahụ some of us bụ ndị makwanụ mana anyị na-achọ ka 2 or 3 other persons gwa anyị okwu ka anyị mara na ha na-ekwu eziokwu ka anyị mara na ihe ị na-eme ọ ihe ị na-eme ka ị mara na ihe ị na-eme adịrọ mma ọ na ọ dị mma. So ajụjụ m wee bụrụ nwoke ka na-achụ nwaanyị ọfụ o kwesịrị inye nwaanyị ego? Onwe otu ọzọ ka isi tinye ajụjụ mana a lot of you people ga-akpọ m sị m na onye mere ụmụ nwaanyị ji eme nke a na a ya na-anụzi nwaanyị onye ọcha onye na ọ bụ na m anụrụ onye ọcha. Mba, achọrọ m itinye otu ka ntinye otu a kịta. Ụmụ nwoke ọbụla na-achụ nwaanyị weda na ịchụtara ya ọfụ na ị ka na-achụ ya achụ maka Christmas ka a na-agba ndị ga-eje wedding for this month. Enwe ndị afụbe nwunye ha mana edowego ego eji eme wedding edowego ego a eji wee gba nkwụ afụbe akwa nwaanyị mana ego ji gowe maka nkwụ ọcha ọchụchụ ka ị ga-achụ na wee chụta wee sef na ịchọsikwa nwaanyị nchọta. Enwe m anti agwa m na enwe anti m na-eme matchmaking chọsụ mkpọkọ na alụ m na fon otu ọbụla ịdị enwe nwaanyị n'ọfọ yi anyị achọtalụ gị nwaanyị mana ndị nna ajụ bụ ndị bụ na ha achọghọ iji aka ha ha achọghị relax n'ụlọ ịma ga-achọtara ha life partner cha nwaanyị ahụ ọfụ this week. Ọ dị advisable for nwoke ibido nyewe nwaanyị ahụ ego at the beginning whether na ị ka na-achụ ya ọ na-echụta gị ya. Ụfọdụ n'ime m ga-asị ebe ọ chụtagoro ya na ọ ka na ọ ga na-enye ego nke but ị ga-emenwe ihe kwesịrị ime feel not a good start na a relationship or whether no lead to marriage. A ga-ebido cha na-amata n'bins wee tọcha na wee kwụọ wee malụ na ịnwago nwayọ. So if feel no a good start na relationship ịchụtacha nwaanyị nọ ebido nyebi ego ozugbo whether na onye nwayọ go ọ na gị nwa biye ya ifili na ọ dị mma. Kpọọ m na 0706 048 5853 0706 048 5853. Hello? Good evening. Ke ime ka afọ gị na-ebe isi anwụ nke anyị onwe kwuye ga-emego nnọọ gaa n'iru mgbe o kwesịrị na
When I tell you eh? For you now, from your own perspective, can say Ajugi, how long can you feel not the long enough? Forget we test why enye hi ego na ebido. So how long can you feel ni we no before inye we ego? Mm. Person able. Mm. After how many months? Okay. Mm. Mm. How many more than 3 days? Okay, you get account number. Ha. Mm. Mm. Uh. Ah. Kiyenye. Okay, it's good anyway. Ọ dị mma. Daalụ. Daalụ nwa m. Ọkwa ifuru ihe unu na-etesti ụmụ nwaanyị. Unu ga-etest gide one day gbaa unu ga-aba lab gbaa mmadụ ọkụ. Definitely unu ga-agba ụmụ mmadụ ọkụ one day. Hello. Good evening. Ke ka ime? Ifo, ke nke na-eme? Ka side ebe ị nọ n'Enugu? Okay. No. Gaa n'iru. Okay. Mm. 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 Yes. All right. Daalụ. Okay, Ifunanya si na ọ dịrọ mma ebido ewere ego mana ị nwere ike ịnọkọtakwa igo gift ịghọta mana eji na ego wee bido. Alright, cheta na anyị nọ na Volt 104.3 FM and I know live. Yes, I know live na YouTube. In case ọ bụ na ị chọrọ join in live ịghọta ka ifu ka anyị si eme ihe na studio ị nwere ike join nwanyị just ị gaa na YouTube press either your search place search space type or Volt Odenigbo, Volt FM Odenigbo, ị ga-afụ ring Amazon DP anyị na-achara ị click mana anyị send gị direct to live anyị enwe ike join in into ihe anyị na-eme. Kpọọ m na 070530706 ka afa gị na-ebe isi ka afa gị
Okay, I like him no more in a queen. Voice again a break a break. Mm. Sorry. I didn't know you so I had to go call to work. Maka na didn't know chi na-ekwucha ebe netwọk dị ọfụma ma change. Ka ime Honorable Ndubisi no ka ime ndị oyi so na-ajụkwa ahụ mana fọm onye na-ajụ na okay Honorable Ndubisi si ka ọ jụọ ese anyị n'otegokwa daalụ 07. Hello, good evening ka ime otu isi akpọ m chi asịkwa m ka nne anya ka mma na m adịkwa safe na-akpọzi m ka ọnwa nna m ka ya mana anyị bụkwa ụmụnne sha nsogbu adịrọ ọ dị mma ka afọ ịdị eme gịnị adịghị m eme from Ebonyi steeti afọ gị agbagotekwa nnọọ ọ bụrụ mmadụ nwoke inye nwaanyị ego yes mgbe ebidocha m na-anụ ihe na-ekwu gaa n'iru okay friendship na mmadụ ekwesịghị na-enye ego is na friendship ma ọyị na mmadụ ekwesịghị ị na-enye ego okay na mbido so how long ka ị feel na ọ dị mma nwoke ịnọ tupu o nyewe nwaanyị ego ime na-awụsa mmiri na okwute ọkwụ ya na-akụ mkpụrụ ebe ụzọ na ebe ubi na-adịrọ asị m ị ga na-ene n'anya ka ọ bụ na ọ na-aga ọfụma tupu inyebe ego ime na-awụ mmiri na okwute ọ na-akọ ubi ebe ife dị ya adịrọ ife ịzụọrọ onye ọzọ nwaanyị nsogbu adịrọ aghọtara ebe isi abịa daalụ okay daalụ so oku na anugonian okay so a lot of you feel na ọ dị okay ibido nyewe na-ebidosia mgbe aka na bana asịkwa m ka njụ echere na otu a nke esi egosi commitment like ịmagono nke nwaanyị nwere ike ọnwakwanụ nwaanyị chọọ iso nwoke na-ama provide right or na-ama dị na-adịrọ na-enweghị aka onyinye ịghọta a cheerful giver ka I think at some point I think at some level na onwe mgbe nwaanyị ga-achọ ịmata na the man na the stingy or a cheerful giver ka ndị a na-abụ ha jide ego ndị aka aradite ejide ego adịghị ewefute I mean I'm just saying not just ka anyị chekwa ihe from another angle ịma na anyị just na-echi ya anyị just na-echi ya n'ofu ụzọ ka anyị chetu ya n'ụzọ ọzọ ifiri ha na onwe ike nwaanyị a na-enekwu gị anya ka ọ malụ how often or ịmago how nchawa aka gị dị ịghọta ebe inye ihe dị kpọọ m na 07060485853 a sị na aka na-enye na-adị n'elu nke na-anara hafụkwa ụmụ nwaanyị ba macha mana ba na-ala ike na
Man, that's special. You can carry the and that's the more you give, the more you receive. I no more you na yoka. Begaholics. Hello. Make it short, but make sure na every the very quiet. Yes, need to go ready. Come on and get back at Biko. Make it sure not the quiet. Can wake it. Someone call you. Hello. Thank you, man. Good evening. If I can every say boom. If I am from ESBS, so the one. Ewo, cake exam gị si agụ na-agakwa ọfụma. Daalụ. Alright, gaa n'iru. Yeah, and na-ekwụsị na onwe ike ọ bụ na onwego onye ọzọ inyewe. Mana ị na-akọwa that na nwoke ekwesịghị ọ dị na onwe dị at some point nwoke kwesịrị inye nwaanyị ego atọ. But for me, it's somehow weird. I don't know. Wow. Ndị otu gị ka ụmụ nwoke na-achọ ịbụkwa ihe abụkwa hot cake now. You know what di? No, I'm single. Yes, but you got ready for marriage. No, not yet, ma. Ahụ onye ka ede? I'm close to 18, ma. 18 years. Yes. Okay. I'm a judge. I didn't want to go my answer anyway. All right. And that reminds me, Funaya, I'm going to go with something related to this. Oh, they are like, okay. So in case of unable husband material, they be ready. But they try no why. Maybe in the next week. Anyway, I just thought you're not yet as okay because it's getting interesting. Because a lot of people muna handle into arguments maka this thing. But I'm put my go no kai swing the argument. So to swesi can go pity. Can this show? Na ndị muna ha na-enwe the argument ma mụ na argue but I dey akọ. I got about na turning on a vote on 4.3 FM. Afam Panti Chinazo. Na Chetazo. Girls in my crib, 0 Snapchat, 0 Instagram. They wanna know. Vote 104.3 FM. ụmụnne m anyị abịakwa n'ọzọ ka anyị si abịa ọ ndị quick lighter charcoal stove na-ewetara unu ọmarịcha pụrụma mara ezigbo mma. Anyị ebutegoro unu quick lighter charcoal stove mara ezigbo mma ike eji esi ndị ji wenyere ndụ aka. Anyị nwa na-ewetara unu ọmarịcha charcoal a quick lighter charcoal stove nke a na-akpọ family size. Ụmụnne m o buru ezigbo ibu, ọ dịghị akwa anwụrụ, ọ dịghị hit unu, ọma stain kwa n'ite ije esi ndị. Kpọọ ọsọ kịta ka ị bịa were nke gị, ekwe n'aka akọrọ gị akọrọ. Charcoal stove a mara ezigbo mma iji wee nyere ndụ aka. Ebe ịchọba anyị bịawa na shop A94 Mami Market 82 Division n'ime Enugu. Ebe aha ka anyị nọ gọngọm. Onye kpọtụrụ anyị n'akara ekwentị a 07031835903. ụmụnne mgbe ọsọ kịta ka ị bịa were nke gị, ekwena ka akọrọ gị akọrọ. Ịbanye mafia a na-elekwa 32,000 naira, mana ịbịa ebe a anyị ga-enye gị ya na 25,000 naira. Mee ngwa ka ị bịa were nke gị, anyị ga-ebukwa ya wee bịa ebe ọbụla ị nọ wee kpọtụrụ anyị. Nationwide anyị ga-ebutere gị ya.
Vibe with us on Vogue 104.3 FM. Anachitego mazu na Volts 104.3 FM afambo anti chinazo imagon ka isi emieba okupa na alo ozuzu okupa na alo 4 nwuchie imagon bia nolo na ka iba anya bụ nkata maka na ndị ga-eme mistake this December kwifu this December a ga-eme mistake a na-ama me mistake a ga-eme mistake ọfụmakwa ezigbo mistake onye ka ije weta ya ka ọ ya bụ eburu nwaanyị ị na-achọkwa ka ịtest ya ka ịma na nwoke a enwere aka onyinye ka ịma na nwoke a ga-etake care of you ọ ga-etake iwu care of you of course o nwere onye na-esibe nne ya ka ọ banye bido family osibe nne ma go nke ọ bụla ị na-ata afụ at some level na o nwere ụdị afọ ịta be nna gị or as a spinster as onye anụbedi na ịnọkwa na struggle then ịbanyekwa be nwoke ibidokwa ebe ya kwụsị ọ bụrụ a prayer ọ bụrụ a good thing actually ma o nwere onye ọ bụ ekpere ya to do so so onye ọbụla na-try ịgbasi mbọ ike ịdị sure that na o mere avoid that another phase of atamafụfụ ịtacha be nna gị taa ka the same way then ịbịakwatakwa be nwoke mba I don't think no a good thing so I believe no enwere a lot of ways esi eme things approach and amam ụmụ nwoke from our side Nigerian men from our side na ha watakwara ya afọ m post to Shali Poppy amamado onema Shali Poppy adịghị date a Nigerian girl yes also na the last time I date Nigerian girl years ago we could orugo 5 years or imagon 6 years amara m ahụ na ọ dị amam na orugo 10 years so o depend mgbe one bụ the last mgbe one bụ years ago ọ sị that na nwaanyị ọbụla gị na ya na-eme ka ọ nwebere ihe ọ na-abago gị ego gas agụ ego osigị na agụ na gị chọrọ ya so na ọ bụ na ị bụ a hard working or upcoming rich man na ịka na ịmago ịka na hustle na epikitepe 1 naira gị na-atọ ya from thousands to ịmago hundreds of thousands to ịmago million na ihe need abụrụ Nigerian girl na ihe need bụ gịnị onye ọcha maybe onye nọ na South Africa onye Kenya onye Tanzania but definitely ọ bụrụ onye Nigeria na ndị Nigeria ụmụ nwaanyị bụ ego I don't know I don't believe it I believe from ya I believe na ihe ọbụla otu ọbụla isi eme ihe otu ọbụla isi afụta ihe otu nke ọ ga-adị yes ihe ọbụla ebu exactly ihe ọbụla ebu bụ ihe ị ga-eme nwa attract and otu ọbụla isi eche uche bụ otu inwe ike onye ahụ nwaanyị na-anọgodi gị ego ndị sef ọ bụrụ from the perception of no iru ego onye bụ ego ndị nwa na ọchị irigbu gị ego ya mmadụ si gị na ọ chọrọ lunch na ama na ọ chọrọ dina gị sendere ego ọ sị gị sendere ya 1 million ọ sị gị sendere ya 50,000 for just few thousands kpọtabata isi ya na ijiro mana nke na-ewuzi kịta bụ na-apụta ụmụ nwoke asị no nwoke man do man maka na gịnị mere maka na nwoke bidoche relationship ọfụ send bụ ego emezi ụmụ nwoke ndị ọzọ dịka na ha dịrọ serious ka na ha amaghị ihe ha na-eme anyway the thing dị na ya bụ na ihe a niile bụ perception and otu pocket onye ọbụla ha but then again nchọrọ from ụmụ nwaanyị or ụmụ nwoke I feel that na ebidoche relationship na ọ dị okay nwoke isend balụ nwaanyị ego ozugbo o nwere ndị bụ na ha ka na-acha ike gị sef ha send bago oge ego ka ha gwakwa gị na ha bụ odogwu ekwu eme na ha na-eme mgbe ndị ọzọ adịghị eme ndị ogbu evi na uke evi ndị bụ na this period asị na ego adọrọ ha na-awa ya money so i feeling all the wrong ka i feeling yes no ihe kwesịrị ime kpọọ m na 07060485853 07060485853. Hello. Keke ime. Good evening. Good evening. Ka afọ gị na-ebe isi akpọ m? Excel. Excel malụma nwere ezigbo onu. Topic nke taa. Ọ dịkwa mma, it's very nice. Thank you. Daalụ. Ịma, a na-ekwu ego. First and foremost, ego mara mma, abi? Yes.
Because I don't know why I just think on to na back to money is nice. Yes. Then maka ndị ihe a na-ekwu bụ ọdịmma ebido ọ dipendịkwara ụdịrị onye like ndịrị mmadụ ahụ in fact ọ na-esikarị nwaanyị n'aka ọ bụrụ na ịjọsi nwutie a guy na obido sendụwarụ gị ego like imiti ya taa probably isi gị a na-eche ọ sendịarị gị ego taa ịgwakwa ya odokwe ya nyesi ya ọga na-eche ọkwa bụ na-eche ọ na ide okwe ego ya ọ ndị isi dị na ha ga-eji nwa ego ibelisi na ha ga-eji nwa ego wee goro ya na ha chọ na ha ga-eji nwa ego goro for you to love them back or for you to accept. Then for ndị isi na ndị testers, to be very honest with you, like dịrị mmadụ ma test ọkwa m na-ama masie ya ike and I will help you because when I was single oh as a good girl mbụ one woman na village abịagwa my mom na nwunye ya nke a ndị ọka mmadụ mma na o chọkwa ka nwanne ya nwoke so enye the man my number so mgbe ọkpọ m nkenecha ya so onye ekwugbo wasị m na nna atọkwu ya ọchị ihe nsi ya bụ na aka na achịtara nwoke nwaanyị kịta ọchịwa so mụ na ya na-ekwu oru the next day ọsị m irigo ikawekwe provision isi a ego m ụnya na ọ dị ọsị m ochie mana nsogbu adịrị ka o sendigodiri ka o sendịara m ọsị na ka o sendịara m 700 naira ka m werugodi agosi ndomi. He was actually expecting me to see a chicken with 700 naira. Oh, thank you. I already know what he's up to in water. Or send the other to me now for 15,000. If I had support, oneself. Yes. Nah, I was expecting the 700 and for having a 700 naira. Messi. Simumba, na izoku no we you know me expect can see at point with 700. Imagono, na my pass to go the test. I already know. It's here ewo thanks amana makama na ngwakwa gi na ni na no man wo but simu na nsogbu na obugodi na owo ọkụkọ. Na at least na mbe ezigbo nwa na ntidegodi nke a yeah thank you. You made it very clear. Yes. Then I don't wanna if nwaanyị like gidi girl ịma na ụfọdụ ndị ga-eme ka that testing make ka that ezigbo nwa ha pụọ ha n'aka so ha na ha na-eme testing mgbe ị ga-afụ na mmadụ need help ịma ụfọ ndị a isi na o need-beghị inyewe ego n'ụfọdụ ndị ọ na-ekwa mixed up ịma na ịgwa gị anyị onye ọbụla na onye dịka awa onye ọbụla na onye dịka ya my sister dị wicked chọ onye dị wicked no agbara nwaanyị ị na-eme cham chọọ nwaanyị dị cham so onye ọbịa na-eme ya ndị a na-enye ego ahụ hapụtagoro like emitize ewo ndị anya ha dị n'elu eyelashes ha sef na-adị n'elu ego ahụ ka ha chọ ọ dịzie ha ka ụta nka ndị niile dị n'ụfọdụ dị na focus on your money mana ife onye nke ahụ like o nwere ike imite ya mgbe ahụ bụrụ mgbe ọ na-ebi ya nkwenụ ndị ajọ imite ha taa ike bụrụ their birthday ifụ na ihe niile dị mixed up ọ dị mixed up so I don't see anything wrong with na ịfụ nwaanyị maybe na ọ bụrụ na ọ na-edikwe ya ọ dipendị ọ bụ honestly tosukwu ịnọkọta nyebu ya ego ịnọkọta nye na ego nakọta were ya na ọgịnịkwa onye na-asị mba tụ ego nwere onye na-asị ịfụ nwoke sef ebe ụmụnwa bụ nwaanyị onye na-asị mba o nwere onye na-asị ọ ga-abụ nke na-adịghị clear ọ bụrụ na ịdị good with yourself na ime iwọt then na account balance gị na-agwa gị eziokwu o nwere ịbụ na ịdị comfortable inwe things n'ụlọ onwe ini mmadụ sendere gị ị ga-asị na ya what for na ya explain kwa ka ịdịkwa shop o nwere nke ga-emedi sef isi biko na ya send ya back account ọ bụ na ọkọwataghọrọ gị forward gbara ya ego ya back ọ na-eme so onye ọbụla just marụ nnọọ ihe ọ chọrọ ife onye nke ahụ n'idiri ya o nwere ihe o mere na inyekwu ya fọmụa then ọ bụrụ na eji amụzikwe ndị wetewe ọ gwazigbo abịa eji amụrụ ha ile ha anya ọfụma anyị kpatara edesi ya n'ihu thank you Excel thank you daalụ bye bye yes
onwe ya excel kwụ 3 things okwu m pick up. Kedu ihe melu mgbe mmadụ need funding? Ọ dị onye a na-akpọ onwe gasị friend adị nwee the money isi in a test. Secondly, ị ga-anọ na test na ezigbo nwaanyị eme gịnị amechapụrụ gị n'aka. Ị ga-ejezi je meet ndị a na-pretend. Ụmụ nwaanyị can pretend. Ị ga-afụ nwaanyị ọ na-eme ka ọ nọ like ego pretend ya for complete 2 years ije nụrụ ịbatazie nwa si ya nne na ego ofe adịrọ tata. Ọ ga-ashọkụ gị. Ọ ga-ashọkụ gị. Statement ga-esi ya nọ na ị ga-asị ya nne ka ezi na iji ekwe ụdị a wee gbara ọ sị gị na efubedị anything. Then nke ite okwu like bụ na that okwu ya 2 but m ga-eme as 1 na onwe ndị bụ na ịkpọ ha tata ọ bụ na ha need ego something echi ụfọdụ echi ha bụ birthday ọ dị mixed up yes but then a sị na mbelede ka eji ama dike ịghọta ịlaiki ya nwaanyị too much ya bụrụ ihe gara aka ego ka ị chọrọ inyekwanye ọtakpata ọ na-eji 10,000 efili gasị nke isi ya nne nọ 3,000 ka iji manage ego ma isi ya nne nọ 5,000 ka iji ọ bụkwa na iji the whole money na o nwere ihe ọ bụ what are you saying? What are you not saying in short? But the issue bụ na anyway ọ dịgo ka ọ ya dị onye ọbụla nọ n'uche onye adị njọ onye ọbụla uche onye adị njọ if you're doing ihe feel not the best for you mana eje na-eme ya selfishly chezọzie that na ị na-achụ something good ka isizie na onye nwa ịlaiki onye nwa na-efu n'anya onye nwa mbụ ezigbo nwaanyị ha mechalụ gị n'aka mechapụ gị. Hello, good evening, ke ka ime? Hello, nna anụ ị na-ekwu ka afọ gị na ebe isi abụọ m afọ gị bụ gịnị? Rejoice from Eva Valley. Yes. When you tonu gị o. Okay. Ihe m na-ekwukwasara iji ọtọ ọkwa mma nwaanyị ga na-ebido kama oche for a month for iwe ya ka anyị na-ekwu maka Nna anụ ị na-ekwu gaa n'iru. okay so akwụkwọ na yes Hey, Rejoice, adị m anụ ihe ị na-ekwu. Dị ma netwọk gị adịrọ clear. asị m akwụkwọ na ọ bụrụ na unu ite yes Rejoice, biko chọọ ebe netwọk dị ka ị kpọọ m ka anyị nwee ike kpaa nkata ọfụma. Adị m anụ ihe na-ekwu that means na ndị na-egekwa anyị ntị adị anụ ihe na-ekwu and ihe na-ekwu dị ezigbo mkpa ọtọ nwe onye ọ ga-abara uru ma mmụọ. Hello, good evening, biko agwana m na Mary na-ekwu from Mary ka ihe mere olu gị ji adị otu ndị mma kpọna egwu anyị niile mkpọ gị ka eji nja gị nnọọ Chinazụ ị ga-ebute elu gị ute ọ voice gị na-amaghị m onye na-eku nne m ahụ gị na-eku mgbe ihe na-ege ntị ka m kwugheri ihe bụ topic for today. Okay, no problem. Yes, ka anyị nwee ike nye ohere maka ndị chọọ ịkpa nkata with us maka na today anyị na-ekwu maka nwoke inye nwaanyị ego ebidoche relation ọ ka na-achụ ya most importantly ọ bụ na ọ ka na-achụ acha ndị a bụ na ha ji ego agba treasure. Yes, ọ ya na-abịa iji ego agba treasure o mean na ị ka na-achụ nwaanyị were ego wee na-asa the girl isi ifili na ọ dị mma. Hello, hello, good evening, Kekwan. Adememe. Oh, ịkpọchielu m azụ from Ebonyi. Ịma na ihe niile nwere azụ. Ihe niile mere ihe niile a na-eme so n'ibidoro ọhụrụ nyebe ego yes ikwesị ibido ọhụrụ nyebe ego nwere ike ebute ọ bụghị ịnọkọta nyebe ego ibere na anyị na-eme azụ o nwere mgbe ihe inwe mmadụ ọ dị mmiri adị m anụ iyi na-ekwu voice gị na-ebreak dị na o nwere ịnarị na-ekwuta dị na inwe ike imiti mmadụ ọhụrụ ọ dị need of something descend na ọ bụ na o nwetara favor from you azụ na o nwere ike
suffer very hard in that particular time. So, as a person, maybe question where that of consider. Where yeah, never say for next. So in the use as not in Agona, yeah. But no burden as to be no happen go no yan azu near face zie gi na. Which you might agree with me. I don't know what I'm doing now. Okay. So what any family relation no nwere nke ya. Ama family na ko mo just na ekwu. Okwu kan just kwuo. Hello? Yeah, ina nie na ekwu. Nna ni na-ekwu. Asị na just kwuo okwu no nwekwu even kwu my brother. Okay. So, Inye guy, you back up, yeah, bro, look at you get. So, I don't know that your memory. Ngwanu yogodu kama no yekwe mu omume. I'm not a photo. Just try to mark a by Voice gị na-break, adị m anụ ị na-ekwu. I think they try to go do the marking with the number nine. Ifunanya si na ọ dịbe ready, so ma ha enye m gị. Ewe n'iwe. Ọ dịbe ready. Unu na-achọ ụmụ nwaanyị na-aga. Bye bye, anyị akpachago. Hey, that is my family. Yeah, unu na like cha wolf. Ihe free. Who like chara ihe free? Like say tomorrow no day. Hello. Good evening. Yeah, my name is Eda Lawrence from Acharabel. Eze Lawrence. No. Yeah. If I understood you very well, on our come. You know, BG ego na-achụ nwanyị. Asị m ọ dị mma iburu nwoke bidocha relationship ma ị ka na-achụ nwanyị ị na-enye ya ego ọ bụrụ na ị nwere ike nke nwaanyị ọbụna ọnya ya ọ ga-ego nwee ka ọbụna isi n'obi gị but iwefutego nye ya ọ dị mma ka ọ n'otu o kwesịrị ịdị. Now, ọ bụrụ na ịchọpụta na nwata nwaanyị ahụ nwere need ịkọnfam na ọ nwere need ọ dịghị njọ inyere ya aka. Even if ndị chọrọ irigbu gị onwe ndị na-abata ozugbo na-achọ onye a na-amịkpọ isi kọnfam na ọ chọrọ onwe need na ndụ nyere ya ka ọ dị mma mana iji ego na-achọ ịrata nwaanyị ọ jọrọ njọ ọ dịghị mma n'anya m ma n'anya Chukwu. Enwere kesi ewetara m na chọọchị. A brother zụrụ nwata nwaanyị na skuul zụchaa ya nwata nwaanyị jụ elu ya. The brother na-achọ ịkwụ ụdọ kpọm na be ya na-ebe akwa. Mụrụ ya ahụ na be ya that time anụbe nwaanyị mgbe ahụ ka m wee nwee ike kọntrolu onye a ọ chọrọ ịkwụ ụdọ ọ dịghị mma nye m ga-eburu na-enye ọ dịbeghị akpọrọ aha akpọbeghị ihe ọbụla aha ga-eburu onwe gị buru ego gị emechaa irigeti wee na-achọ ịkwụ ụdọ ọjọọ njọ ejila ego ejila akụ gị chụwa nwaanyị kama unu nwee nkwekọrịta ị na-enye ihe ya mụrụ nọ nke gị na-emere ofu efu. Thank you very much.
Dalo. Dalo is a Lawrence from Achara Layout. And of course, I had a who ibunye wine. It was Simon number one, joy origin, it sense. Hmm? It makes sense now. I didn't make video for you. Well, but it was Simon number one in Rikisha. Oh, bro, more good one self. Why you be joy remand, mamma, for some Nwoke. The white joy Nwoke, so it was say 0706-048-5853 0706-048-5853 anyị bụ nọmba ị ga-eji nweta m na mgbede taa ọ bụ na ị chọọ ijoin ihe anyị na-ekwu na studio cheta na nọ na live na YouTube channel anyị bụ Volt FM Odenigbo ịtaipụkwa na Volt FM Odenigbo na your search space click here, you got full DPI in a red, the ring, imagon ring red. Of course, he click upon alia. Bubag is straight to the life. He join ya ni even over sinketa 0706-048-5853. Hello. Hello. Good evening. Obina, can you say at home? Na apakan na bas kweketa. Yeah. No, Dalo so. Na ajụghị nke a ọ gbagotekwa. O kwesịkwa my brother Christmas ka a na-agba. Mana ndị mmadụ ji hụ na adọji site na ịdọjichekwa dị ịbatakwa n'ime ya again. Ajụghị ọdịmma nwaanyị chitara ọfụ kwutegoro gị inye ego. Ọ dị mma. Ihe ahụ nke mbụ m chọrọ ịza ọ dị mma maka gịnị? Ije nyere ego that na onye like and he like ọganiru ya so if we go with problem we go where igori ya gba ego no were ihe ndị expect no kwesịrị inwe inye ego nne were ego agoro ihe dị ụta afọ m ihe ọjọọ dị na the thing o nwere ihe o mere ma onye ị ga-alụ ma ọ ị ga-alụ once this one, I like you. Also, like my relationship to go down now. So why do my ego? No need ego. Okay, let me use my wife as an example. Before I married my wife, now I come back. So I go to that day. Never put you Joseph is my friend. This one you Nwanyi that so them put on to the money. Well, you know back we are. If we go on no. Oh, I would do on just that the first thing of my wife they are. That and so we feel like I need to go down. All the woman can now look. So if you like ya ni ego gị n'ihe ego na onwere ihe ọjọọ ya na uche nke mkwe. Daalụ. Okay, unu anụgo na Obinna si na onwere if and I agree ọ bụ na onye like ị chọrọ aga m n'iru ya o need something biko ọ bụ na ọ yọrọ gị ka onye ọzọ ga-ayọ na na-anụ some people ka a na-ekwu datị onye gị na ya onye si na gị na ya dị na mma na gị inwe ka biko kere ebe ị chọrọ ka o si nweta ya hapụgodu family aside. Family gị sef onwe ike ị ga-esi na katakwuo family gị a ga-asị gị dị anyị anụkwa dị ịnwere partner. Yes, because at some point o nwere point oge eru in a woman's life or in a man's life o nwere ebe ndị bụ unu na-enejezi gị anya otule nụọ dị a normal thing. Even the well-disciplined home bụ na ha dị strict ha ma pụta ya ịghọta mana obi ha ga na-asị nwa gị o nwere age ị ga-eru as nwaanyị ndị bụ n'ime obi ha ga na-asị nwa m nwaanyị a na-akwadokwa ịnụ nwoke ọ ya anụkwa di ọchọ ịdị single ọsọ ya ebi n'ụwa ọsọ ya nọ n'ụwa ịghọta that kind of a thing. So nwere ihe niile na-eru oge ya na-agwụ na ihe niile na-eru oge o nwere oge eru ị pụọ be parents gị you cater for yourself then onwe mgbe oge eruzi meet your partner unu na-aba akataba for both of you ọ bụrụ ọsọ nke nwoke na-enyekwa ahụ nke nwaanyị na-enye but ịmago ndị otu Bible so eme ya ụmụ nwoke bụ provider. Yes, nwaanyị bụ helpmate nwaanyị na step in whether as a single or as married so long as na gị na onye ekwekọrịtago n'ụbụ partners means that once this person had their function onye
annoying. If I go step or in. So it's very important no matter that now. Once mother say not interested in you, whether no afu or no adi afu or buri wunu nga afu, mama you na afu kuru for. Man, people are working towards something. Unekwu ebekwu okwu marriage or I met a new relationship or daba ehe we amazelu na marriage ya daba because forever I get see we amal no dem ma when dem ma I think I've told the story before when dem ma how you go for years 5 years to say kanuzi adi na nwunye oburu na genotype ha blood group ha bu Ofuu AS amanu but a relationship was going well. Ndị onye nke a nọkwa another years before okwete ịnụ di nke nwoke mere ọ dị ka after 2 years ka ọ nụrụ onwe ya nwaanyị then nke nwaanyị nọchakwa 3 or 4 years because ọ ga-afịa na ịmakwa ihe bụ na n'ịmago na spend your life with somebody, build your world around somebody for years nakọtazi abụrụ n'ihe enweghị okay o nwekwara isi blood group na genotype nwere isi anyway and yes all the very important. In fact, also si dikita no, all the very important that na gina mmadụ imagine onye a no how many months gina mmadụ biko je no lab. Go have you waste the time go have you waste your time. Aya agbari di obi ka agbari ya na nso. Ka have agbari nke bụ na before enukwazie di ma nwaanyị oge eta aka because you recover be heal be. So na the very important nwoke na nwaanyị na-emeke je check your blood group. Also ya bụ na ichefu na ibu AA. Imite mwe biko je mee ya ọzọ. All the very important. I have able to not waste your life, waste your years. If you don't want one easy. So I'm more kids we phone like and orgamniria the important on azegi December man it's not making sense to me. I don't sure they make sense to end yours in Egamont. No matter how fast teacher like or no matter how hungry each and no more in Nigeria it's not making sense. Hello. Hello, mgbede ọma keke ime tantalizing nnọọ daalụ sọ gaa n'iru oke na okwu gị ụbọchị nke taa ọ gbagotekwere daalụ ọkwa obere ihe ọkpa ọkụ n'ọnụ daalụ ihe dị na ekwu a bụ na ọ na-eri isi n'azụ ọ dịpendịrị onye inweta for that moment. Asịkwa m kwuo ọ da-adịcha mma iji ego wee na-achụ nwaanyị ma ọ na-efe ezigbo onye ọfụ gị na ọfụ igwe agosi ya n'iji ego ọ ga-adịzi nnọọ na ị na-eme ya si ete n'ego ịchọ igosi ya n'iji ego na the love is no story. Ọ kwesịrị na-achụ nwaanyị na-egosi onye azat na ọ bụrụ maka ego that na ịlaiki onye a natural na ọ na-eme gị atrat na ọ na-echugu ụra something like that. So we go do some things you get showing why. Na buru ego, onwe ego na maybe good no nwere ihe ị ga-emeri ya ma onye aka. Ị ga-abịa take all your time or with that person meri ya. Ọka ego, ọ bụ ihe ncha buru ego. Mana ọ bụ sị na ịfụze na o kwesịrị onye metiri ego ụra, ịfụ na ego adịkwa genuine. Inye ya the money. Nwere ikpede ebe ahụ mana o nwere ndị na-abụkwa some girls bụ ekuru after like this afọ ọmụ chọọ jiri ga-eletro jiri awọ narị gị mana ị ga ha na-anaghị atụrụtin bikos ọnwụgo egere mma mụ na na-ekwa bido na-akpọ ọfụ ihe ncha na ọ dịghị ka ihe na-atọpụ inu na mmanụ. Not there for 1 day, I may go every day. I'm not there for 2 days. I want to do more child on my peak, more child on my peak. Olumbo so obudo enwa for my book. It's like a making a secret talk. I think he will na screen phone near Koa. No Koa. Can't turn a phone na phone na that obvious yako. Myself I say will give me the skin. Ebe ọ na-obugo onwe bụ na ọ ga-agwa m na ewezega ebe a na-arị a na-asị na ọkpọrọ m afọ ego si nọ 15,000 ka e ga-eji wee dozie ya. Nke a 15,000
Hey, when second burger, so I'm not going on the first take my no business. So can I say about the name of Nanga? They are with the phone. And that was earlier. The say I will take the phone. Maybe ọza wọkwụzi show up ọbụna fon dị mma ma ọ na-adọs na-achọ trik oge esi wee and oge ọ na-agwa m ihe a info na-enwe sayet A525 phone one or Nokia touch ọ bụ Nokia touch yeah that was a Symbian phone. Okay. Olugbe nke back in the day. So, Masha, why would I would take the phone and get those there? I'm going to ask so there's a don't question here. I want to Nadia. Boy, no, not of boy. Phone and I, or we can now from one hour. Or phone. Masha, mention shift to boy or game. Send that message. Na nchọrọ ka nke that the month. Gbakwa again, opiko. Ọsịkọ na-ekwu. Isi ọzọ na-ekwu ọkwa nọmba m. Ọsịkọ ọgwa m na skrin fon ya kwụọla akwụọ. Isi skrin fon gị kwụọla, shakọ eke ebe nọ na. Ọgwa m na ebe ọzọ. Isi oke. Nsogbu adọrọ. Okay, I'm going to candize the okay. So, that answers then why I'm going to say now, I'm able to attack and boy, yeah, for that song about soon a joke will come to turn down and give me to Jabba. But I can call off on stars I got there and it's not soon now. How come on it's all in Nwoke one way? Igwe ya ji eme isi akụkụ ya chọgodo ige money n'ime ede ụtọ dee na ọbụghị gaa rụọ ọrụ mroji rụọ mas si m fon gị dị n'ebe ma fon gị dị mma nsị gị nsị a na nna na-akpọ gị kwere pik kọ nsị ebe dị meseji piko ya jụọ m ka onye na-ekwu ka anyị wee sị na fon gị mebiri emebi n'eziokwu ifugo ihe masị ọrụ ọrụ ma ọ na m apụghị ya nsị a na ọbụrụ otu aka esi eme na m aghọtago na ihe a n'ichi na-eme nche ọkwa fon nwa dị ya sị na o nwezi onye doziri ya na ọka akwụzi ya ụgwọ ya egwu ya dị fonshon ọ bụrụ eziokwu dozie overnight ọ bụrụ eziokwu na onwe dozi ya sị ngwakọ enwe dozi ya ka anyị ga ebe a ọ bụrụzi aga so onye dị n'ihe abụrụ onye ọbụla ọ dependị ha na-adị iche n'iche a na-adị iche na o nwere onye ị ga-afụ nweta ehefu na ihe anọ kere ị na-enyegodi ego ọ na-asị gị mba gị mba gị jiji ebe ugwu nke na-enye ya ego ọ na-adị sị ngwa ya nwanyezi ebe ọ bụ na ị chọrọ ịgwa m ị na-ego ego dị na ị chọrọ ịkọ ya ọnụ maka na enwere ego na ama na ekwentị ngwa nyezi onye gị onye na narị ana nakwara amasị ya mba bifo aka na sie ya nya ike ihe zinata ya aka ka o nwere ya ka ndịshọ na transaction ganata na sa na onye mụ na nnarị ya ọdụ ndị a ka ọ ga-abụ enweta na ọ bụrụ mmadụ n'nche nwere ga-apụta ka ọ ga-esi tụgharị chiche ime izu ukwu ihe anyị mụrụ na ọbụrụ okwu eziokwu so ha ụmụ nwaanyị iwuga jam udu ndị anyị na spending nke ahụ ga-akwa atọ nke ahụ ọchọta ọzọ ọ sị gị na isi nkume nke ahụ ma mma ya dị na hospital ma nke a dị na-eme ya otu ofie gị na-ama nkwụ mana ya na ndị ọzọ ga na-ekwu na-esi ndị ị ga-ana bọsị ị na-awụsoro overnight nwere ike ọ sị ga-akpọsa nọmba ma ya anụgodi something like that so ọ na-eli isi na ifu the last person ọ bụrụ na na-enye ncha na adaba gị na ọ na-ama achọ ọfụma no isi to give onweghị dị ebe a that's within give yes ka nkwụ daalụ tantalizing no daalụ so okay tantalizing wee nye anyị obere backup story nke onye mere a lot of men na-agbapụta ha chọgodo inyelu mmadụ aka si onye nke amakwa na ọ na-ekwu eziokwu ka ọ na-asị asị mana anyị ga-akpatọpụ ya bụ nkata na njecha na chetas ka m gbuo ọsọ afị mana mụ alaiki m ego too much especially ego ji aka m wee rụta so ka anyị jee gbaa ọsọ afịa
anyị gbachaa ọsọ afịa pụta ka anyị bidokwa ebe anyị kwụsị. Cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ ị na-ege Odenigbo, ebe a ka anyị na-akpa nkata ka ụmụ nwanne, ebe a ka anyị na-emekọ ka ụmụ nwanne, ebe a ka anyị na-akpọ oge ndị Igbo nghọtago, maka na asị gị obodo ọbụla ị nọ ndị Igbo anọrọ n'ịma na otileti kọrọ ọsọ echere slipas gị n'isi na-agba ọsọ, mana agakwa n'ebe ọbụla nna anachieta azụ. Stay plugged in to the flow. Follow Volt FM on Facebook at Volt 104.3 FM. Let's vibe together. Volt 104.3 FM. How are you, my friend? How do you do, my friend? We humbly invite you to the official launch of Chris the Dawn Benevolent Foundation in partnership with Ambassador Inye Mama, Senior Development Expert and Executive Director of Heroine Women Foundation and Women Support Women. We are committed to empowering women, youth, and the community through sustainable programs and justice advocacy. Date, 21st December 2024. Time, 11 a.m. Venue, Community Primary School, Ugwaji Okonano. Your presence will honor us and reaffirm our shared vision of hope and opportunity for Ugwaji Okonano. Sincerely, Mr. Chukwu Christian Promise, founder, Chris the Dawn Benevolent Foundation. I did for you, my friend. Money where we got you know go finish. Yeah, touchdown, also damn it. Volt 104.3 FM. It's your girl J.E. I'm blessed, not lucky, no matter whatever people may say. Life is too short, I'm gonna spend mine just being happy. It's not my heart desire, I don't go retire. I hot like fire, I don't go tired. I don't go expire, I'm so inspired. I'm going higher and higher. That's what wanna be mine. That's what it's German gaga. I don't care, I don't care. Dance it, dance it. I'm a safe bomb and conscious. I work hard and play hard, but it don't be firewood here. Oh no, no. Cause all work and no play makes journey a long way there. I know they don't, no time to dawn. Look, see, don't they do. Talk, they just pick up. Happy people dance, dance. No one can stop this. I say, look, see, don't they do. Talk, they just pick up. Happy people dance, dance. No one can stop this. Now my heart desire. I don't go retire. I rock like fire. I know they tired. I don't go expire. I'm so inspired. I'm going higher and higher. I just wanna be mine. That's why it's German Ghana. I don't care, I don't care. I see. I must say what they don't. This life is too beautiful, people story, oh. I they enjoy my life, they go, I know they worry, oh. I don't send the people where they do, easy body, oh. If you don't say you like Johnny, shake your body, oh. Happy people dance. Everybody dance. All my ladies dance. All the people dance. I must say buggy, don't share.
fire. I don't go tire. This is the hot fire. I'm a simple .3 FM Adam Shoni gele egwu ndị a kpọchasịrị maka ọ bụrụ ma mmadụ ya kpụ ya wee na akpọchasịkwa n'unu wee na ihe a na-akọzi oke esi a na-akọzi ya n'akụkọ niile ịdị stingy mana ịdịrọ stingy onye ọbụla nwere onye Chukwu weftegoro kama na asị m na-eme njisi ike na-emekọ wite onye ọ bụ nne ya ekwetaziri m now that na onye ọbụla achọghịzi m mmiri ọkụ na mmiri oyi ọkụ na ọkụ biri ụjọ isi unu ọkụ ọ bụ na mma ofu onye ama nke amụ down onye ọ na biri otu a biko kama a ga-awapụta ofu onye a na-ebe onye nke ọzọ a na-achị miwalu niile bụ pati na o kwesịrị ịbụ ihe na-ewute gị ọ na-ewute onye nka ịghọta ife na-ewute nke nwoke kwesịrị na-ewute nke nwaanyị ọ bụrụ nke nwaanyị na-achị nke nwata na nke nwoke a na-ewe iwe ma nke nwoke na-ewe iwe nke nwaanyị a na-achị ọ bụ na ị nwere obi jee chọrọ onye nwere obi ka gị ọ bụrụ na ị bụ ndị otu anyị ndị soft heart anyị eje chọrọ ndị soft heart mgbe o ya eru onye ọ na-ebewe akwa mgbe o ya eru anyị egbu mma egbuo mma mana onye ọ na-achọrọ na onye nke ya nnọọ ma ọ bụrụ ma anyị akpọ ndị mmadụ na this period nwaanyị Mbaise a ga-akpọkwa unu wee na ụmụ nwoke uche unu dịkwa ya maka na this period anyị adịghị asị ndo Aunty Chinazana Chitagazu na just no were speed na chi azụ na phone line maka na time imego time na fe mekwara rapụ ka nwe ike pick tetun call unu inugo mmanụ ihe unu nwere ike ịgwa m gbasara topic nwete n'ụbọchị nke taa bụ ọ dị mma nwoke ka na-achụ nwaanyị ọ na ha ọ chọtago nke nwaanyị ịghọta ebidosi afọ aka bidosiri ebido agwacha flavor si ga-ebidosi ọ na-atọ ọ dị mma nke nwaanyị nke nwoke ị na-enye nke nwaanyị ego nke nwaanyị a na-analụ of course ịbụrụ nwoke nwaanyị nye gị ego n'ala ya nwere onye emere inye gị iche ọ bụrụ na ịbụ nke nwoke nwaanyị ịbụ na ịbụ nwaanyị nwoke nye gị narị ya of course so onye na-ajụ bụ ọ dị mma ka ifili na ọdịrọ mma na o kwesịrọ kpọọ m na 0706 0485853 0706 0485853. Then cheta na nọ na Vote FM Odenigbo na YouTube anọ m live na Vote FM Odenigbo rather Vote FM Odenigbo na YouTube channel. I search kwa n'ala anyị ga-enweta anyị DP anyị na-acha red click kwa n'ala on it enweta anyị live and direct. Just mata na ihe ị need email engage the conversation inu ihe anyị na-ekwu i comment ya anyị amarụ nsị ebe a gụpụta ya na studio ka mara ife ịchalụ ka nnụ ife ị nwere ike ikwu. Hello. Yeah. Good evening. Yeah, gbatịnata radio gị ka ị gbatịnata gị. Yeah. All right, gaa n'ihu. nwekwa ka ọ dị ịma na ihe a discover culture na be anyị ebe a. Biko ka afọ gị na ebe isi akpọ m. Mr. Chukwuemeka na-akpọ ọ si m Enugu akpọ. Mr. Chukwuemeka nọ n'Odenigbo. Ka esere ebe ị nọ n'Enugu? All right. No, gaa n'ihu. Ịma na ọ dị ka a ga-asị na ọ bụzi omenala na saịdị be anyị. Ọ bụrụ na nwoke na nwaanyị bidosie ka isi wee mee introduction most time ọ nwoke na-eweta nwaanyị mgbe ụfọdụ ife nwaanyị weta nyebe nwoke ọ bụrụ ihe gbagojuru anya na nwaanyị ya fọ nwaanyị na-eweta na-enye nwoke mana anyị na ka anyị si afịa dịka saịdị anya na nwoke before n'ebe udo nke a ọ mana ya nwa na onwe ya ezugo ka eme nwoke nwere inedo ọ bụrụ na ha na-aba ezinụlọ nwoke ga-enedo n'ezinụlọ ya anya amakwa na nwoke wote nwaanyị wote ọ na-enye aka mana situation nwaanyị nwere ihe ọ na-alụ dịka eto ọ na-employment juru ebe niile ịfụ na ọ bụrụ nwoke na-alụ ọrụ ọ ya ga show the expenses niile dị n'ụlọ. So ọ dị mma maka na ọ bụrụ na ndị na-abịakọ ọnụ ka abụrụ di na nwunye anyị mere ka anyị ghọta na nwoke na nwaanyị jikọta ọnụ ha na-abụbụ nwaanyị
nwere ụdị ihe dị iche and n'ile anya na kọlchọ ndị be anyị ọkwa na-eto aka mma anyị na mpa ya si wee bicha wee mụtacha ya wee pụta mana n'ebe nke udo nke ndị oyibo a fụkwara ọ na-eme nwantịtị oge nwoke si nwaanyị jebe nwaanyị asị nwoke jebe onye ọbụla ejebela onwe na megide gị ọ na-emezi na be anyị ihe na-adịghị emebu bifọ ọ na-abụ nwaanyị ọnwa ogo na nwaanyị nwe gosi nọrọ ọ dụchara ya mma ọ na-enwe ndidi na nwa ya pụta na ọ ga-esi ebe a wee rite uru ya mana generation a-adịghị emeziri nke a na ya ma bụ ọ bụ ha na-enere anya na ọ bụrụzi ihe ga-aga onye ọbụla agbawa dọ ọ na-enye anyị nsogbu so na ọ dị mma ọ bụrụ na nwoke mụ ihe ọ na-alụ o shoda expenses nwaanyị ọdụrọkwa bad kasifia. Okay. All right. Dalo. Okay, so na si anyị na o nwere ife ome na ọ bụ na nke nwoke na-eme ọfụma. Sure, of course. Ọ bụ na nke nwoke na-eme ọfụma. Ọbụna ọ chọghị inye nke ahụ dị iche. Anyị ka nji asụkwa ụmụ nwaanyị ọ na-adị very important. Ọ bụ na gị na nwoke bidosie ihe biko jụbịa ihe ọ na-arụ. For this adịm like visi jụwa ka ha fee dịka nke nwoke a na-eche na ị na-enere ya anya n'ego so that ka ị mara ka ị si edobe ọnụ ọ bụ na ị chọọ na ị ma na ị ga-ahafụ idowe ọnụ n'ọrụ onwe gị nnọọ na-akata for yourself otu ị nwere ike ịghọta otu isi emebu o nwere onye nke jụbụ si na before na na-amatavu ka onye na-enyefu ya ego ka onye na-ete care na ajụjụ ahụ anụma like that question maka nsa gị ya ịma like adịma like esa ajụjụ ahụ mana onye ọ na-adị mma onye ọ na-iji ili ya gụọ ezi ọnụ onwekwa onye nyere idowe inye gị iche nwoke ga-enye nwaanyị ga-enye so ọ dịpendị onye aka kasị ike na onye dị aka onyinye because at the end of the day ihe mere nji wee nite topic ahụ maka ndị dị stingy ndị bụ aka Aradites ndị bụ na ha ji mana ha na-eme test na ị ga-anọ n'ebe ị na-eme itest nwaanyị ka ịma nọ na-achụ ego ọ laikiri ego na ego ka o ji maka ya so gị ọ bụrụ na ezigbo nwaanyị ka ọ bụ o jiri nwaanyị nke ahụ amechapụ gị n'aka ọ bụrụ ka isi je by the time iji mara ya nwaanyị ọzọ dabatazie gị n'aka ọ na-pretend na ọ laikiri ego mgbe ya nọzigharịa ede iwetaghị ego ofe gịnị agbarịba esibazie ya ka ezi ngọzi ka na ọ bụ ọbụ ele ka nshi mara ya ọ sị gị na onwebeghị dị efu mgbe ahụ ọ bụrụ gịnị ọ bụzie na isizi na frying pan wee banyezie n'ọkụ. Hello. Good evening. Ke ka ime? Good evening, ma. Good evening. Ka afa gị na ebe isi akpọ m? I'm Victor. Victor, ke? Abia State. Abia State. Ka esa dị nọ n'Abia? Bende. All right. Biko iwe just 1 minute to conclude your topic. Ị nwere ike ịgwa m. N'isi ọnụ na anyị na-ekwu na nwoke ibu ụzọ nye nwaanyị ego mgbe ha ka bido ị na-akpa so ọ dịkwa mma ọ dị mma n'aka nke ọzọ nkwụsị na ọ dị mma bụ ọ ka nwaanyị ahụ mata na ịlọpụkwara ya ọ dịkwa mma ya abụrụ ụmụ nwaanyị ndị ụfọdụ inye ha ahụ ego ebidozie nghọtazie na ikwesị na-enye ego mgba so onye nkwụsị na ọ dị mma achọrọ m ịjụ gị ebe ị nọ na bende ị na-enweta anyị ọfụma ka onwe ka o si eme onwe fụ ka o si eme ewo okay just one more call. Hello, good evening. Ka afa gị na ebe isi akpọ m? Nnenna, ka ebe ị nọ? Gaa n'iru nnọọ. Okay, isiokwu ga maka tata izu na-akpọtụ. Daalụ Nnenna. Gaa n'iru inwe 1 minute. Achịkwa m kwụọ ma mụ a ọ ga-adịchakwa mma mana ọ dipendị onye na ya na-ekwu. Ọ ga-adịcha mma. Hello. A na-anụ ị na-ekwu. Hello. A na-anụ ị na-ekwu. Alright, ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa wee sị gị daalụ ka isi wee nọnyelụ ma ọ dịrị izi ọ dịghị ofere wee na-asị biko ope ọbụla ị nọ adịbishọn onwe 1 or 2 things especially ụmụ nwaanyị bụkwa na anagbuo ụmụ nwoke lekwa gị ka ịtọ be nna gị
ị na-emekwa testing ma nke nwoke ma nke nwaanyị ka ị ma na nke nwoke nwere ọ dị stingy ka ọ dị owe giver nke nwoke ka ị ma na nke nwaanyị ọ like ihe ego ka ọ like ego. Kpachara anya gị, ihe niile nwere limit, ihe niile nwere usoro, ihe niile nwere ebe oge iru. Ị ma na ị ga-agbatu break, na-enekwa onwe gị, jụọ onwe gị na otu isi eme ọ dị mma. Afọ mba Chinazọ, ị nọ na Volt 104.